Ndị be anyị ndewo nne nevegodu na nwa ikorobịa ka unu fụ ka o si wee si na winda wee kpaka dị ihe na-adị ebe ayọn wee si na ya wee baa wee jee na-ezu ohi na-enevegodu na ya ka unu fụ ka ọ ga-esi wee baa ebe a kịta. Ama m ihe nya nnọkọta na-asị ọ gịnịzi na-eme n'ala Igbo biko, ọ gịnị na-eme ịtakatakwa na ụmụ ikorobịa ụta ntawakwa gọọmenti, maka na ọ bụrụ na gọọmenti mere ihe ha dị sọpoz ime adịghị m sure na ajọ ihe a ga-eju na be anyị etu a na ụmụ ikorobịa anyị ga-achịta wunye na ajọ ihe. Ọ bụrụ na ndị gọọmenti mechaa ihe ha ga-eme ihe ha dị sọpoz ime, ịmazie na nwa ikorobịa ejide n'ihe ọjọọ, ịmazie na nga na jie na ọ chọghị ịbara onwe ya uru. Ọkwa unu na onye ebe ka ịhụ onye Igbo from ebe ke part of Enugu State Ezeagu ke part of Ezeagu Umudim. ngwanụnụ ndị be anyị na-enevenụ nke a na-enu ka o si wee jekwa ohi ewee kụnye ikputu ọnụ kụnye isi abụ okpu negodie na-enu ka esi wee dizaịn ya. Nna anyị ọ na-abụ nna afụ ihe ọ na-ewute m maka na ama mmasị ike na ọ bụrụ na ndị gọọmenti rụrụ factories, amakwa m na enwe ike ọ bụrụ gọọmenti ga-arụ ya, ọ bụrụ na gọọmenti nyere ndị nwechara ego n'obodo anọrụkpa arụ ebe a na-emepụta ngwaahịa, ebe a na-emepụta ihe oriri oju obodo, at least ịbịa na Anambra enweghị nne, ịbịa n'Enugu, ịbịa nya abịagasịa na steeti ndị be anyị niile enwe ọtụtụ industries na factories. Nne gị nwa na-ene n'ihe onyonyo a, gị nwa bụ nna na-ene n'ihe onyonyo a, ọ dị ka ajụ ihe a ga-eju na be anyị. N'elu ndị ọcha, ana m ekwue, ndị ọcha magidere ihe wee magide ihe wee marụ na ọ bụrụ na arụ ha factories and industry na ụmụ ikorobịa ha juru eju etọrọ atọ sọ gịnị wee mee ha wee nwee dịshọ na arụgasịrị ọrụ juru ebe niile and ndị enwetebekwa ọrụ. O nwekwa ndị nọbe ha bụ ndị enwetebeghị ọrụ, gọọmenti afụ na ha na-enye ha ego ha ji eri nri, maka ha na-ama na ihe bụ na enweghọ nri na-eri, agụụ eme gị je tinye aka n'ihe ọjọọ na agụụ ajọka. Onye agụụ agụbeghọ amaghị ihe a na-akọ. Ndị ọcha wee mara ihe a wee na-enye ndị be ha enweghị ihe ha na-eme ego ka ha wee je na-eri nri. Even ọ bụghịkwa so na ha na-enye ha ego, ha mepụtachakwara ebe ha na-esi nri na-eke ndị mmadụ. Onwe ụbọchị a na-eje ije ebe a ije na-eri nri ịma nkwute nkobi ịma nkwụ afọ, kedu ka ihe ọjọọ si ga-esi dị ebe a? Agwara m unu na kedu mbọsị gara aga ndị Germany pụtazie na-enwe ezi ofu mkpụrụ ajọ ihe na be ha, prison ha emechikọrọ ya, enwezi ofu mkpụrụ ajọ crime emechikọrọ prison ha. Ka ihe unu na-eche, kedu ihe unu na-eche ka ụmụ ikorobịa mebe? A nakwa m ekwu na-ekwusi ike, ọ bụrụkwa na m na-akwado ihe ajọ ihe ha na-eme mba, mana gọọmenti anyị ọkwa ha na-eje obodo oyibo na-anata ka ezi ihe mee na ha ama mme ihe a ndị ọcha mee ka be ha wee dị mma. Ndị ọcha ihe a na-emegasị na be anyị, o nwekwa mgbe ọ dị na be ndị ọcha, mgbe ọ dị na be ndị ọcha ha megide maka amam ụbụrụ ndị ọcha dị iche. Ha wee mee gịnị wee marụ na ihe na-ebute ajọ ihe bụ enwe ha aka ọrụ. Ha wee bido wee rụwa factories, rụba industries, ihe ọjọọ wee na-anabe ha wee marụ, wee bido na-enye ndị mmadụ ego, na-enye ụmụ ikorobịa ego, ụmụ agbọghọbịa, as long as na ịbụ onye obodo a o nwee ego a ga na-akwụ gị ka ị hapụ iche echiche ije mee ihe ọjọọ. Biko nụ unu a ga-eblame, unu a ga-ata ụmụ anyị ụta, unu a ga-ata onye gụgide akwụkwọ jee na be anyị na efụsọ ndị na-anya keke onye gụchaa akwụkwọ gụchaa mahadum ọpụta negodunu ka ụmụ ikorobịa anyị si jos na-enenụ ka ụmụ ikorobịa anyị si wee chịta chinye. Ndị nwa na-enye n'ihe onyonyo agwa m eziokwu, ị ga-ata ụta. Enwe ike ị n'obodo oyibo deru m n'ihe onyonyo a ka ndị n'obodo oyibo ka ndị ọcha si wee hazibe ha. O nwere nwa ikorobịa ị ga-afụ n'obodo ndị ọcha enweghị ihe ọ na-arụ? Onye ọbụla enwegodo ihe ọ na-arụ a na-enye ya ego ka o wee na-eri nri. Ịfụrụ ya? Kedu ihe ga-eme na ajọ ihe ga-adị? Unu a na-eche na ọ bụrụ na ndị gọọmenti mere ihe a ndị ọcha mechara na be ha bịa mee ya be anyị, gwagodo onwe gị eziokwu, ọ dị ka ụdị ihe ọjọọ a ga-adị na be anyị? Ka anyị na-agwa n'onwe anyị eziokwu, maka abata a na-ebule m ụmụ ikorobịa anyị mee nka. Ọ bụrụ na gị nwa na-ekwu ihe a, na ọ bụrụ na ndị be anyị ndị na-achị ya n'Igbo ma ndị a nwegasịrị ego rụgasịrị ihe na be anyị, ụmụ ikorobịa onye pụta ọrụ ofu ihe ọ na-eme, ọ dị unu ka ajụ ya? Sọkwa m na ajụ ihe ama ndị ọ ga-adị mana ọma ndịzi ka ọ dị etu a na-egbukpọsị ụmụ ikorobịa anyị
maka ihe ọjọọ ha na-etinye aka na ya. Ka ihe unu che ka ndị a, ka ihe unu che ka ha mee, ka ihe unu che. Ekwuru m ihe a na ihe onyonyo m mere mgbe gara aga. Onye enweghị ego, ndị nne na nna enweghị ego a ga-eji ji obodo oyibo, kedu ihe unu chọrọ ka o mewe? Ụfọdụ kwa maka na ndị na-akpọzi bọị kịta prefeziri ndị sales girl maka ihe ndị bọị na-eme. Onye ọbụla achọzie ka ọ kpọrọ sales girl. Ụfọdụ achọkwazi ị na-esetụlụ onye ọbụla kama ya ha ghara ị na-akwụ sales girl ụgwọ ọnwa. Unu afụrụ ya? So kedu ka a ga-esi wee mee ihe a? Mmiri a gbarụrụ nụ gbarụọ, kedu ka a ga-esi mee? Ngwa nekwa onye nke a negodo anya ama m nke o je wee mee wee jide ọnwụ ka ọ na-anwụsị. And unu makwa na ọtụtụ ụmụ ikorobịa anagosi ebe a, ụfọdụ anwụcha na egbuchago ụfọdụ. Ọ ihe a ka anyị ga-emegide egbugide ụmụ ikorobịa egbukpọ ha niile? Kedu na ihe a ga-eme? Biko, kedu na ihe a ga-eme ka ajọ ihe a dị na be anyị wee kwụsị, ka ụmụ ikorobịa anyị kwụsị itinye aka n'ihe ọjọọ? Kedu ihe a ga-eme? Ihe nke a ọ dịkwa m egwu. Biko nụ, ka ndị nwa na-enye n'ihe onyonyo a, kedu ihe iche? Ọ bụrụ na m ekwuteghị ihe m kwuru, biko denye na ihe onyonyo a. Ọ bụkwa na o nwere ụzọ ịma a ga-esi mee ka ihe ọjọọ kwụsị, dekwa ya n'ihe onyonyo a, ndị ọzọ na-agụ ka amarụ, ndị ọzọ a na-etinye ọnụ ka amara ihe a ga-eme. Bikos ihe nke a anakwa m ekwu ya na-ekwusi ike, agbachi nkịtị ka ihe si aga. Anyị tọkwara atọ, ndị Igbo tọkwara atọ. Gị nwa ike nọrọ obodo oyibo si arụgodu factory na ọ ga na-adị na ohi ga na-adị. Jụọ onwe gị ajụjụ, obodo oyibo anyị nọ factories one dị there? Ọhụ maka na enweghị aka ọrụ ka iji wee jebe obodo oyibo ịnọ. Ọkwa maka na obodo adịghị maka iji wee gbajewe obodo oyibo, maka na ịdị lọki. Ndị adịghịzi lọki enweghị ndị ga-sponsọ ha ije obodo oyibo. Ka ezi ihe ịchọ ka ha mere. Ihe m na-ekwukwa bụ na m adị akwado ha na-ajụ ihe ha na-eme. Mana ndị oyibo kwuru okwu na-ekwu, aga m na-ekwu ihe oge ọbụla na idle's mind is devil's workshop. Ịnọrụ nkịtị agụkata gị je chọọ ihe ị ga-eme ka ị wee rie, na ị nwere ike a na-egbu usi gbuo gị ma ya bụ na ije chọta ihe iriri ụzọ ọbụla. Biko nụ, ị nwere ike si na nwaanyị a na eke o si ekwu okwu. Biko gị nwa na-ene n'ihe onyonyo a, gwa onwe gị eziokwu. Negodu na ụmụ ikorobịa anyị a na-etinye aka n'ihe ọjọọ. Ọ dị ka onye nwere anyị makwa na o nwere ndị ajọ ihe bagoro ahụ, mana ọ dị ka ọ bụrụ na o nwere ezigbo ihe deni na ọtụtụ n'ime ha ga-eje tinye aka n'ihe ọjọọ. Ọ na-abụ ruo oge eji akọ ọrụ ugbo na mba ndị ugwu, gọọmenti enye ha fertilizer n'efu, nyekwuo ha ana n'efu, nye ha ihe niile seedlings, ihe niile eji akọ ugbo, nyekwuo ha ma tractors ma plows, ihe niile eji akọ ugbo a na-enye ihe n'efu. Ụfọdụ akwụkwọ a na-agụ akwụkwọ, ihe niile na be ha wụ n'efu. Ọ dị etu a na be anyị? Gọọmenti, ndị isi a na gọọmenti Naijiria jekwuo bite mba uwe ego amanye ndị Igbo, amanye steeti niile nọ n'ala Igbo, ndị si na ha na-anọchite anya unu, ma ndị senators ma ndị House of, onweghị onye ga-ekwu pịam. Maka gịnị? Ha niile na-agbarụ ndị Fulani odibo. Kee na ihe unu chọọ ka anyị mee? Biko, kee na ihe unu chọọ ka ụmụ ikorobịa anyị mee? Kee na ihe unu chọọ? Gị na-enenu ihe onyonyo a, gwakene m ma ihe a ọ na-ewutekwa gị n'ime mmụọ ka ọ na ọ dị ewute gị. Gwakene m, kee na ihe anyị ga-eme, kee ihe ụmụ anyị ga-eme. Biko nụ, chetakwanụ na nsị a na-akwa m akwado ihe ọjọọ, a na-akwanụ m akwado ihe ọjọọ ụmụ ikorobịa anyị na-eme. Gọọmenti mee ihe ha kwesịrị ime. Gọọmenti a na-mezi ihe ha kwesịrị ime. Onye ejideziri n'ihe ọjọọ, ịmazie na onye a disaidịrị ịnọ onwe ya n'iyi. Abịa n'ala Igbo kịta, sọsọ federal presence enwere n'ala Igbo. Federal bụ prison yard, ndị amị, police, military, civil defense, force a niile bụ sọsọ ha nwa bụ federal presence nọ na be anyị. Enwezi ihe ọbụla gbasara maka ọrụ gbasara federal gọọmenti enwere n'ala Igbo. O nwezikwa, bikonu bịanụ gwa m. Bikonu bịanụ gwa m. Bikonu ka ọ ha nụ m etu a n'ọnụ. Nke m ekwute ha ọfụma, biko deenu m ebumnobi unu. Nke m kwutekwa na ọfụma, biko deenu m ebumnobi unu. Ka ọ ha m etu a n'ọnụ. Chetanụ ihe m kwuru, nọọ ihe mere ede ji wee bịa wee bee nwee. Ndewonu ndị be anyị.